nke tata ga-apụ iche n'oge nzukọ maka na anyị were ụmụ Igbo kara aka ndị ihe Igbo na-anụ ọkụ mbụkwa ndị Igbo zipụgoro wee họpụta ha ka a na-ejere Igbo ozi na-ekwu ka o si gbasata ndị Igbo. Cheta na mkpụrụ ụbọchị 6 ọnwa nke asaa, mkpụrụ ụbọchị 6 ọnwa nke 6 na afọ 1967 na ụbọchị a n'isi ụtụtụ ka ya tagere wee bido na agbata ndị Naịjirịa na ndị Biafra. Ihe butekwana ihe abụọ mmegbu, awụọ na mmekpa a emekwara ndị Igbo bi n'ugwu Awụsa n'oge a. Ka nke a na-eme ọ na-emezi wee na-aga, ndị na-achị ndị Igbo bụ ndị ndu Igbo oge ahụ wee nechaa ya sị na ihe a ekwesịghị ekwesị, wee sị kedu ka a ga-esi si na ya Igbo ofe obodo. Ụfọdụ ndị a na-emegbu ndị na ọ bụrụ ha na-ekwu ihe a na-eme ekwusie ike awakpo ha, wee ndị isi ndị Igbo oge a wee nechaa ya. Ofu n'ime ha bụ nke ịma ama kara aka ọchịagha ndị Igbo, eze Igbo gburugburu, eze Igbo dum nke negara na mmụọ wee kulie wee jiri akụ nna ya na ihe ndị ọzọ wee kwado ka ndị Igbo si mba na ha na ndị ga na-emegbu ha agaghịzi ebi. Ana m ekwu maka dim Ọdụmegwu Emeka Ojukwu nke nagara na mmụọ. O mere nke a, ka o kwuchara nke a, akwado ya dịka m si kwuo n'isi ụtụtụ mkpụrụ ụbọchị 6 ọnwa nke asaa ihe wee bido. Mana ebe anyị na-eje kpọmkwem n'ihe a ndị mgbe ahụ rụtụgasịrị aka mmegbu a na-emegbu ha, ụfọdụ si na ka a nụchara ya jee kpesịa ikpe ekpere n'obodo na Ghana kpọmkwem. Ya bụ nke ụfọdụ kwuo okwu ugbu a sị gị ụka akpara na Aburi na akpachaziziri ya ka aya bere na mkpụrụ ụbọchị 15 ọnwa nke mbụ afọ 1970. Oge ahụ ka aya biri, ekpechara ikpe asị onye na-aba onye na-aba na-enweghị onye meriri. Mana ụfọdụ tata na-arụtụ aka wee na-asị na ihe na-ebe ka na-ebekwa, na a na-eme ndị Igbo dịka ndị emeriri n'anya, na mkpagbu ahụ akpagburu ndị Igbo nakwa iwe na ọnụma ahụ bidoro ọgwụ a n'oge a, na ihe a niile ka dị. Ya mere tata anyị ga-eji wee tie ya ọnụ, maka na ndị na-achị Igbo na ndị ma maka akụkọ a egwu ego ebe a kpọmkwem. Wafọ Igbo bụ Comrade Igbo Ayaka Igbo Ayaka, ọ bụ ya bụ onye isi ndị ọhaneze, ndị otu ndị ntorobịa ọhaneze gbaa gburugburu na Naịjirịa, ya na ode akwụkwọ okwu ya bụ Comrade Ụzọdịmma Onyebuchukwu anọgoro ebe a na iji wee tie ya ọnụ. Ndị ọzọ na-abịa anyị ga na-eche ha, mana ụnụ mana ebe ọbụla emechara ihe achụsị aja ma afọ ya udele, ọ na-adị ka ihe mere na be ndị mmụọ. Onye nke anyị bụ nwafọ Igbo, ode akwụkwọ pụrụ iche, nwoke ma ihe kwa na-akwụ n'ihe gbasara ihe ndị Igbo na-eme, na-anụkwa ya ọkụ n'obi ka ọ ga-esi wee dịrị ndị Igbo mma, bụ Amechi Ugwuele. Ọ na ebe a, biko ọha m, biko kenenu ndị Igbo. Ndị Igbo ahịa kenenu unu, ama m na ọ dị mma taa. Onye isi ndị ntorobịa ndị Igbo, biko kenenu ndị Igbo. Igbo bụ Igbo, ọ ga-adịrị anyị mma, asị m ka onye chiri ya jere. Ọ dị m ode akwụkwọ anyị na ndị otu ndị ntorobịa kenenu ndị Igbo. Igbo bụ Igbo, mma mma. Anyị na-eche Dozie Ọzọani
ọ batazie anyị na ya na-akpa. Anyị ga-agbapụ ya ọsọ ozigbo ozigbo. Onye isi ndị ntorobịa n'ala Igbo gbaa gburugburu, biko ịfụnanụ ka o si dị. Ebe ihe iwe butere agha n'oge a n'afọ 50 gara aga, nke bụ na a na-emegbu ndị Igbo n'obodo ndị ugwu. Ndị ugwu nọrọ n'ọkwa, ihe niile na-adịzi ka nke ha. Biko ụfọdụ sịrị na agha bere maka na eji ekpe ikpe n'obodo Ghana, ekpecha ikpe asị onye na-aba onye na-aba na enweghị onye mere n'agha. Ọ bụ eziokwu? Agha obeela? Obee? Gịnị mere ụfọdụ ji si na mmegbu a na aka na-emegbukwa ndị Igbo? Ụfọdụ ka na-ekwuchikwa ike na ndị Igbo chọrọ ịkwụrụ onwe ha. Igbo ekelekwa m ọnụ ọzọ. Onye ọna n'obi ya bụ nwa agbadi mma ya ka Igbo ya ka. Ndị Igbo na-ekwu okwu si na ọ gaghị adị mma na ebe mepụrụ nsị na-esi. Enwekwara n'ihe mere ede jiri bee nwee ya. Ka o si na dị, ihe ahụ mere ede jiri bee nwee ya kamgbe alụsịrị agha Biafra. Ọ ka na-ebetụkwa maka ndị be anyị si ebe nwatakịrị na-ebe akwa na-arụ aka ebe ahụ, nne ya gaa n'ebe ahụ, nna ya nọrọ n'ebe ahụ. Ọ bụrụ na anyị lee anya nke ọma, ọtụtụ ihe nke butere agha Biafra, mmegbu na ịkpọ asị ebe enwere n'ebe ndị Igbo nọ, nke mere ndị Igbo jiri zụọ ndụ. Maka ọ bụrụ na anyị leruo anya genocide mere 1966, anyị ga-afụ otu esi zụọ ndị Igbo ka akwụ. Anyị lee anya, anyị ga-amata na ọ bụ osisi ka ị ga-asị na ị ga-egbu ya, ya akwụrụ. Mana ịgwa mmadụ na ị ga-egbu ya, ya zụwa ndụ ya. Anyị ga-amara na ọ bụkwanụ ndị Igbo kwupụtara okwu agha n'ebe Naịjirịa nọ. Ọ bụ ndị Naịjirịa lụsoro anyị ọgụ. Ha lụso anyị ọgụ, anyị were chọwa ụta isi azọ ndụ. Mgbe ebidoro ya bụ agha, lụchakwa n'agha si na enwe ndị meriri, enwekwana ndị emegburu. Ya bụ no victor, no vanquish. Anyị kwere si ka anyị hazie obodo anyị bụ Naịjirịa. Mana ya mata gị na ndị anyị si ka anyị hazie obodo, anyị na hakwa achụ anụ, lekwuru anya si na ụkwụ anyị dị ka ụkwụ anụ. Ihe ọ pụtara na ha ga-eji egbe megide gbatuo anyị. Ọ bụrụ na anyị lee anya nke ọma, mgbe a lụchara agha, enwere ihe Federal Government of Nigeria wepụtara ka a kpọrọ 3R, ya o Reconstruction, Rehabilitation and Reconciliation. Ya bụzi ebe a lụrụ agha bụ n'ala Igbo. The reconstruction ebe emere ya bụ n'ala Yoruba gbasara eji nwee the deadmen, ya bụ ndozi ihe mebiri. Ndozi ihe mebiri. Ebe emezisiri ihe bụ n'ala Yoruba. Anyị lekwa n'anya, anyị ga-amakwa na ekwuru okwu reconciliation na ya bụ imezi, ime udo. Mgbe a lụchara agha, ewerekwa 20 pounds nye ndị Igbo ka ha were bido ndụ. Isi na ị chọrọ mmekwa, isi chọrọ ime udo. Achọrọ m ime ka ndị mmadụ mata na agha bidoro na 1967, kwụsị 1970, bidokwe 1970, rukwe this 2019. Ya na ya akadị. Asị m na agha Naịjirịa bidoro 1967, kwụsị 1970, bidokwa
1970 rukwe this 2020 ya bụ agha dị agha nke dị ugbu a karịrị agha nke mere eme maka ọ bụrụ na anyị lee anya ụmụ ihe niile ahụ kpatara ejiri nwee agha na Naịjirịa dịkwa taa mmegbu ibi ikpe arụrụ ala iri nke dịrị mba were nye mba ọzọ ọ bụkwa ihe na-eme na Naịjirịa taa na Naịjirịa taa onye kwuo okwu udo onye kwuo okwu otu a ga-esi mee ihe dị mma onye kwuo okwu si emegbule ya na mmegbu a na-emegbu ndị Igbo adịrọ mma Naịjirịa gọọmenti zonye egbe n'ihu ọ bụzi ihe akụkọ na ihe mere ndị IPOB na ebe a na-emegbu ha na Naịjirịa na ha ga-ala Buhari enye ọda aga na afara ukwu Ụmụahịa gbagbusi ụmụ okorobịa ndị Igbo ihe gburu ebe ahụ karịrị 200 ndị na-ejighị mma na-ejighị egbe sọsọ ihe ha kwuru sọsọ okwu ọnụ na a na-emegbu ha si na ọ bụrụ na achọghị ịnabata ha na Naịjirịa si hafụ ha ka ha mee gịnị ka ha laa General Muhammadu Buhari enye ọda ka ha kpọrọ Operation Python Dance egwu eke atụtụrụ ụmụ okorobịa ndị Igbo gwụọ ha mmiri gwụọ ha aṅụ ana m ekwukwe na ihe ahụ mekwere agha jiri bido ọ na-emekwala maka sị agha akara aka na-erikwe nwa ngwọrọ anyị ahụ na ebe o si abịa ọ bụkwa na ha nwụrụ natarachi ha nọọ na ha nọbe ha ka mmadụ si wee nọrọbịa wee nọpịa ihe o wee bụrụ nọọ agha ụdị agha na-ebusezi ndị Igbo kịta ha bụrụ agha a na-ebu n'iru nọọ agha aghụghọ n'akụkụ a na-ekpopụ gị aja n'ụkwụ ide ọnụnụ a na-ebuso anyị agha akụ na ụba mgbe agha bichara onye ọbụla maka esi wee n'agbanyeghị ihe niile nwere na ụlọ akụ na ụba anapụsị anya ndị Igbo ọ bụrụ naanị 20 pounds ka asị onye ọbụla were esite etu anwa ndị Igbo agbawa mbọ onwere akụkụ obodo anyị aka ndị Igbo wee baa ụba niile ifuru ndị ọzọ bara bụ ihe gọọmenti mere ha mana akụ ifuru na anụ Igbo ọkwa aka na ọsụsọ ndị Igbo ogo gbatara mere eji shi ya ọkwa ndị Igbo mere ya wee na-asị na onye na-asị gị na agha ebigo agha ebibe wee na-agwakwa gị na ndị gọọmenti etiti ịma na na-ekwu nke m na-ekwu na-arụ aka na ndị gọọmenti etiti na-ebuso ndị Igbo agha ha na-ebuso ndị Igbo agha site n'etu ha si emegide ndị Igbo na-ekewa ọkwa site n'etu ha si agụchapụ ndị Igbo na arụba ọrụ onye ọbụla na-eti mkpu akwa mmiri nke abụọ na Niger akwa mmiri nke abụọ na Niger kedu ihe ọ bụ oruru ihe ha na-eme ebe dị iche iche ọzọ kedu ndị Igbo ọrụ na-eru n'okwu na-ekwu ihe gbasara nchekwa obodo na Naịjirịa o nwere onye Igbo na ebe anwa abịa ndị na-akpa maka ihe na-eme n'obodo anyị a kedu onye Igbo sọsọ mkpu ka ndị Igbo na-etiri ha ọkwa mbọsị nne ya nna ana m afọ ihe onyonyo na TV fụ nwa afọ anyị nwe Enugu Frank Mba ọnụ na-ekwu ndị uwe ojii okwu ebe ọ nọ na-akọ ka etu o si wee bụrụ ihe mere eme na otu ndị iche ndị Yoruba họpụtara na ndị Hausa asịgo na ọdịrọ mma etu ha kwuru na ọdịrọ mma maka na ụmụ ndị Hausa bịara kwuo ndị Arewa youth bịara kwuo si na ya ndị Yoruba wepụtara na ahapịa na ọ ga-ebute ọgba aghara si gbanyụọ ya si gburu mmiri gwunyụọ ya ka a na-ekwu Frank Mba bịa kwuo si na ihe mere eme wee na-ajụ ndị Arewa youth na-ekwu ọkwa ha nwere sharia wee nwee ndị nche na-echekwa ihe sharia ndị polisi sharia na-akpụrụ mmadụ na ịdị iwu sharia ma ị bụ onye alakụba ma ị bụrụ onye alakụba ha ga-ejide gị kedu onye ihe mere ha mgbe ndị ụmụ ndị ntorobịa nwasịrị ndị Igbo onye ọbụla na anụ ugwu Hausa kedu ihe mere ha ndị Igbo mee kedu ihe ndị IPOB mere a na-achụgharịrị ha afọ ha ọ bụrụ ejiri egbe ejiri egbe ha ejiri osisi o nwere ihe ha ji afọ ha awakpo ha kwawa ọkụ gbawa ha egbe gbuo mmadụ amachie ha sị na ha bụ ndị ndị nsogbu mana ndị a na-achị ehi na-egbu mmadụ o nwere onye na-ekwu
mepim etu ndị Igbo si wee na-ebusokwa ndị Igbo na-emekwa ndị Igbo na-eme ahụ dịka ndị na-achị anyị ndị gọvanọs. Kedu okwu ha na-ekwu? Kama ha ga-ekwu okwu ịbịa kwunyere ndị Igbo si na mba na ya ka ndị Igbo chere, ha agba nkịtị. Ha ma agba nkịtị agba, ha emenyewere ndị na-achị ọchị n'etiti maka ndị na-achọ ka ndị bịa. Maka ka ngwa gị obodo anyị nọ na ya o, ka ngwa gị obodo anyị nọ na ya, ihe o kwesịrị ịbụ bụ na anyị amadị na-ekwu na mba onye Igbo, na mba onye Yoruba, na mba onye Hausa, na mba onye Naijiria. Mana kedu ka ị ga-esi na-eche ka ndị Igbo na-asị na ha bụ ndị Igbo ebe ndị Hausa na-eme ka egosi onye ọbụla na ha bụ ndị Hausa, na nke a bụ nke anyị, na ihe abụ anyị chọrọ, na ihe anyị chọrọ bụ ihe anyị na-eme. Onye a na-achụ ga-agba, ma onye a na-egbu ga-agba ọsọ maọbụ tinye mkpu. Ihe anyị na-ekwu bụ ihe na-eme. Ịbịa kpụrụ m ebe a na m kwuru okwu a kpụrụ m, mana ọma amachi eziokwu m kwuru. Ndị Igbo si na tụfuo okwu m etufuna, mana ihe na-ekwu ebe a bụ na onwere onye ga-etufu m, onwere ga-etufu okwu m, maka na ya na-ekwu bụ eziokwu. Tupu anyị na-agbapụ ekwentị, m ga-eje na onye isi ewe onye ọbụla na-ekwu na ndị mmadụ ji anyị na a na-emegide, wee na-asị onye a jụrụ o kwesịrị ịjụ onwe ya. Dịka oge iwere ọkwa dịka onye isi ndị ntorobịa na ọha na eze gbaa gburugburu, ewe atụmatụ iwepụtagasịrị maka orimiri ka akụ na ụba ga-eji bụrụ ihe ọma ga-apụta ihe n'ala Igbo gbaa gburugburu. Wee na-asị unu na-ajụ ajụjụ ụmụ obere ego nke ha na-eje eweta n'etiti, unu na-ajụkwa ndị isi a ihe ha ji ya alụ, ka onye a na-achị onye a na-ekiri o kwesịrị ịda na-ekpo ntụ. Kedu mbọ unu na-agba ịfụ na atụmatụ a na Igbo were akụ ha maọbụ ha bụkene na a na-emegide ya? Maka na ihe anyị ji ekwu ya bụ n'oge ahụ a nụrụ ahịa icheta na imirikiti ma ngwa ọrụ ma egbu na igwe ma ihe ndị ọzọ, ụmụ Igbo ma ihe emechara ya, o wee bụrụ amamihe dị n'ala Igbo. Gịnị jizi Igbo jizi bụrụ nke ndị oge niile asị na a na-emegide ha, ha dịzie ka ohu na Naịjirịa? Maazị Chizi ịgbalịala ihe mere na nke ahụ. Ọ bụrụ na anyị lee anya taa n'ala Igbo, ndị anyị dinyere ahịa gawara ahịa kpọrọ oke gawa igotere anyị azụ, lọtasị anyị na oke atala azụ. Ọ bụ ihe jọgburu onwe ya, maka asị na onye a na-ekiri ekiri adị mmete ntụ. Ihe anyị na-agwakwa na ha bụ onye e nyere ya nyero ya welata ụlọ. Nke ọzọ yikwuru na ya dịka m siri gwa gị na mbụ, na agha adị. Anyị ekwukwe n'ana ụmụ okorobịa ndị Igbo, Ọhaneze Youth Council ekwuola, anyị ga-ekwukwe ya taa. Ụzọ ihe asaa the president of our country ga-eme ka agha nwee ike ibi. Ụzọ ihe asaa gọvanọs anyị ga-eme ka agha nwee ike ibi. Ụzọ ihe asaa our senators na ndị House of Rep ya ụdị na-anọchite anya anyị n'ụlọ omeiwu, ihe ha ga-eme ka agha nwee ike ibi. Maka ọ bụrụ na ha eme ya, agha gaa n'ihu, ọ ga-enye nsogbu karịa nke mere na mbụ. Nke mbụ a ga-emere ndị Igbo bụ seaport. Abịa n'ala Igbo, anyị nwere ebe dị iche iche a ga-agbụ seaport, ahazicha anya ya dị mma, ndị Igbo na-atụ ahịa, na-eri nri, na-agba mbọ. Kedu ndị ga-eme ya? Ndị ga-eme ya bụ our state governors, our senators ga-ekwu okwu ya, gị ije ya. Ndị ga-emekwana ya, the president of this country ga-abịanye aka n'akwụkwọ sị ka akwụsị agha na Nigeria, na lekwa ihe ndị Igbo kwuru sị na ọ bụrụ na eme ya, agha ga-ebi. Ya bụ igwuru anyị seaport, ka anyị nwee seaport n'ala Igbo. Dịka anyị siri kwuo na mbụ, abịa na Anambra steeti, anyị nwere nke a na-akpọ Ọsọọkwa river, sonyere na Uguta Osemoto. Ọ ya bụ mmiri kachara m ime n'ala Nigeria. Enwere na Nigeria 18 meters without dredging. N'ala Igbo aya. N'ala Igbo aya. Anyị nwekwara nke ọzọ nọ na Abia steeti nke a na-akpọ azụ mmiri. Azụ mmiri wụ sọsọ
30 nautical miles to Atlantic Ocean. Abịakwa na Abia steeti anyị nwere ka a na-akpọ Ọbakụ River. Ọbakụ wụkwa 25 nautical miles to Atlantic Ocean. Abịa na Akwa Ibom anyị nwere ka a na-akpọ Ibaka River. Ibaka River is 30 nautical miles to Atlantic Ocean. Abịa na Cross River anyị nwere Calabar Sea. Calabar is 45 nautical miles to Atlantic Ocean. Abịa na Rivers State anyị nwere abụọ. One is 45 nautical miles to Atlantic Ocean. Bonny is 50 nautical miles to Atlantic Ocean. Ihe a ga-eme ka agha bie na Nigeria wee mee ka ọdụ ụgbọ mmiri niile ndị arụkwasịa ya na-arụ ọrụ, ndị Igbo bido na-azụ ahịa na-eme nke ọma. Nke abụọ a ga-eme ka agha akwụsị bụ ọ bụrụ na unu lee anya ha hazie elu okporo ụzọ tren si agba. Leghara ka ndị Igbo anya ya dị ka ndị Igbo enweghị mmadụ, mana anyị nwere mmadụ. Ụmụ okorobịa ndị Igbo ekwuole na ihe a ga-eme ka agha abịa ewu ịrụzisi rewe ndị enwere dị iche iche, ya kọnekt Aba gaa Nsụka, gaa Enugu, gaa Ọnịcha, gaa Nnewi, gaa Abakaliki, banye Afikpo, banye Obigbo, banye Port Harcourt, banye Akwa Ibom, banye Calabar. Arụcha rewe ndị a dị iche iche, ndị Igbo bido na-atụ ngwa afịa na-eme ọfụma. Enwe onye ga-afụ ga-enye nsogbu, enwe onye ga-afụ ga-abụrụ ibe ya mba. Nke atọ a ga-eme ọdụ ụgbọala. Ndị Igbo anyị need a functional seaport. Eme ya nwa ugo ga-ebere nwa egbe ebere. Ọ ya bụ ihe anyị na-ekwu. Nke anọ a ga-eme ka agha bie Nigeria n'ala Nigeria bụ National Electricity Grid. Ọ bụrụ na ile anya taa na Lagos, company dị iche iche n'ebe ahụ, indọstrị dị iche iche n'ebe ahụ, ndị ọbụla na-achọ ọrụ na Lagos, onye ọbụla na-agbaga Lagos, aka ụtọ ndị Igbo off from National Electricity Grid. Ọ ya kpatara enwe ofu indọstrị, ọ bụ mkpọrọ masị akpọrọ ndị Igbo. Enweghị ofu indọstrị nọ na n'Enugu, enwe nke nọ na Aba. Elekwana ọkụ iji amụ, elekwana ọkụ iji amụ, ma ọ bụkwa ị ga-aga azụwa fuel ma ọzọ dizel ị ga-eji apawa your plant iji arụpụta ihe chere nọpụta. Onweghị isi. Ya mere ndị niile ji agbaka aga Lagos, aga Ogun steeti. Nke ise a ga-eme ka agha abịa wuru na n'ala Igbo ka e nwere highest deposition of gas to Nigeria government. So what we are talking about, ka connect ala Igbo to all this gas, so that anyị nwere ike inwe industry dị iche iche na ihe niile dị iche iche anyị ga-enwe n'ala Igbo. Ọ ga-eme obodo dị mma, ọ ga-eme udo chia. Nke ọzọ a ga-eme ka agha abịa wụ ịrụzisi anyị road, ụzọ dị iche iche, ahazisie ya. Dịka m kwuru na mbụ, ọ bụrụ na ndị Igbo chere ịga Abuja, ọ ga-ewe mmadụ ihe dịka ofu ụbọchị ịga Abuja. Mana ịma na anyị nwere road si Ọtọọcha Mmịa Ncha nọ na Anambra gawa Kogi, isi ebe a nga ịbanye Abuja. Ọ bụrụ na arụ road ahụ, federal road ahụ emere abandon kamgbe 30 years, enwe onye kwugo okwu ya. Arụ that road ịchị ịga Abuja, ọ ga-ewe gị ihe dịka awa 3 ịnọ na Abuja. Ihe ọ pụtara ị ga-esi n'ala Igbo gaa Abuja laghachite n'udo. Ụzọ ahụ bara ndị Igbo uru. Anyị chọrọ ka arụ that road. Ọ ihe ụmụ okorobịa Ọhaneze Youth Council na-ekwu ihe nọ na agha ebiela, anyị na-agwa ha n'Obibekwe, maka anyị nwere evidence, anyị nwere ihe anyị ji egosisi na Obibe. Mgbe a lụchiri agha na 1970, a closed Department of Chemical Engineering at University of Nigeria Nsụka. Mgbe a lụchakwara na agha, enwere ihe anyị kpọrọ reconstruction, rehabilitation and reconciliation. Ya imezi ihe ndị mebiri emebi. Ịkpa udo bụ ihe a niile. Igbu udo ya bụ ihe a niile, ihe kwugo okwu ya. Mana nwa mmụọ yara emegide nwa mmadụ yara emegide. Echi ụka ọ ga-adịrị gị mma Chizi. That department si ha ga-amezie ya ka ụmụaka gụwa akwụkwọ na ya. Anyị mata na enwe n'udo, anyị mata na enwe n'ewon Nigeria. Ọwụ isi anyị won Nigeria nke na-eme n'elu na-eme n'ala, na-akpapụ ndị na-akpụpụ, azọgbu ndị na-azọgbu.
ọwụ ihe jogburu onwe ya so ọwụ ụzọ ihe asaa ka Ọhaneze Youth Council na-agwa gọvanọ ndị Igbo na-agwa senators ndị Igbo na-agwakwa president na-achị Naijiria na ụzọ ihe asaa na-eme ya nwa ugo ga-ebere nwa ebere obodo ga-adị mma. Daalụ. Ọ bụ onye isi ndị Ọhaneze, onye isi ndị ntorobịa n'ala Igbo n'ime Ọhaneze gbaa gburugburu ka ịnụsoro n'Igbo. Ọ bụ ya bụ Comrade Igbo Ayaka ya na odeakwụkwọ okwu ya nọkwa ebe a, Comrade Uzodimma Onyebuchukwu na onye isi ndị ntorobịa na Ọhaneze ndị obodo Enugu gbaa gburugburu bụ Comrade Dozie Ozani Amechi Ugwuele nọkwa ebe a. Anyị bịachite azụ gị nwa na-ege anyị ntị were ohere wee na-ajụzi ha ajụjụ ma ajụjụ m ga-atụpụrụ ha tupu a na-eche ya ga-abịasite azụ a na-aza ya bụ mmekọ ha na otu ndị ọzọ, ntu ndị ntorobịa ndị ọzọ ka a ga-esi wee mee ihe a atụpụrụ na ndị agha ezijere ọrụ ya bụ ndị na-achị ala Igbo ya gwana ihe ha ga-eme ude ebe maọbụ ije ha ga-ejitara ndị Igbo amara na ha na-arụ ndị Igbo ọrụ n'ezie, mana mmekọ ha na ndị otu ndị ọzọ bụ ihe ha ga-agwa anyị na-abịa chịta azụ. Abụ m Chizzy na anyị na-abịa. Nzukọ ndị Igbo ka ị na-ege, anyị na-ekwu maka agha Naịjirịa na Biafra icheta onye abụ mkpụrụ ụbọchị 15 nke ọnwa mbụ afọ 2020 ka o mere afọ 5 kpọmkwem anụsịrị agha Biafra na Naịjirịa, mana 50 kpọmkwem ka anụsịrị agha Naịjirịa, mana onye isi ndị ntorobịa na Ọhaneze ndị Igbo bụ Comrade Igbo Ayaka si n'obibeghị n'oge agha si n'obibiri ka ọ ka bidokwarịrị ya na ndị isi ndị ha na-achị ndị ntorobịa na Ọhaneze ndị Igbo. Odeakwụkwọ bụ Uzodimma Onyebuchukwu n'ebe a, onye isi ndị Ọhaneze ndị Igbo na obodo Enugu nke anyị bụ Dozie Ozani ọ nọkwa ebe a na-atinye ya ọnụ, mana ọnụwa ga na-ajụzi ha ajụjụ nkụ na anyị ga-agbapụzi ekwentị ugbu a. Oge ruru a na-achịkọtazi okwu agwa anyị ihe mbọ ha na-agba iji fụ na ya biri na mbọ ha na-agba iji fụ na achịkọnatara ndị ntorobịa ndị ọzọ ọnụ ka ejiri ofu obi na ofu ọnụ wee zọta oke anyị maọbụ dozie ala Igbo na Naịjirịa. 090 maka ndị na-anaghị ata aka anyị na-eti ọ bụ 099-091-009 maọbụ 090-231-109 bụ akara ekwentị ga-ejite ọnụ. Gba ya afa gị, gbee ya nkenke. Ndị ka ị mere ndị afa gị sụọ Igbo ya kara aka. Nnamdị gaa n'iru. Ibe onye nchịkọta ụmụotobe weji okwu agha ebubere maka ọnwụ na agha bụrụ nke esi onye ọchịchị na Abuja kọmọsị prezident bụ ọnụ edeghị onye Igbo onye Hausa prezident onye Yoruba prezident edeghị okwu ya afọ Yoruba atọgọ na agha ebubo nke bụ agha kazi gbasa uru. Daalụ unu ga-agbasi nsi mbọ ike sụọ Igbo yele na-ama na ọnụ ka anyị bụ ihe Igbo ka anyị na-eme, Igbo ka anyị na-akwalite. Ịchọ itinye ọnụ okwu gbanyichie ike sụọla Igbo yele. Gwa m afa gị na ebe isi akpọ. Afa gị na ebe isi akpọ. Ọ dị mma. Ụbọchị iwetara afọ Igbo etinye ọnụ n'okwu, ọ bụ ndị Igbo afa gị ga-abụrịrị afọ Igbo ị ga-asụ Igbo yele n'ọnụ ka. Biko gwa m afa gị na ebe isi akpọ. Odogwu mmụọ. Mbụ Ilobe nke obere eshibụ na mgbago Benue atọ. Gaa n'iru kwụsị okwu ike. Ihe m na-atụnye bụ na ọkwụnụfu na ndị mgbago ugwu a nwere sharia kọtụ n'ebe ahụ. Ihe m na-arịọ ndị Igbo iji mee ka ndị Igbo kpokọta onwe ha ọnụ na anyị na nwaanyị kwesịrị inwe Igbo kọtụ so that na mmadụ mejọ nwanne akpụga ya na ebe anyị kpee ya ikpe ya nwa ga-eme ka ndị Igbo na-akpa ire onwe ha.
maka ihe a ya bara Igbo kịta ahụ ụka ije ka gị na nwanne m nwoke kpakọta ọsọ na iburu onye ụka ya na onwe na jere ama nsụ ihe ọbụla na ikeghara ibe ya mpụ ka na-emegide mmadụ maka ụka anyị ma nwee kọtụ ndị Igbo daalụ na mmadụ emehie akpụga ya na kọtụ ahụ daalụ ụzọ nwaanyị ọnụ daalụ ọ dị mma nwanne anyị nwoke na-ekwu ka ewee ụlọ ikpe nke anyị gwa m afa gị na-ebe ishi akpọ ị ga-asụ Igbo yele ya afa gị na-ebe ishi akpọ afa gị bụ gịnị ọ dị mma ọ ndị were afọ Igbo na-atị ọnụ okwu a gwa m afa gị na-ebe ishi akpọ eze ndị ka ebe ishi akpọ ishi ebe gaa n'iru eze ekele m ewu na-ekwu atọka ekele m Chineke na ndị Igbo na-enweta na-enweta nwobere achọrọ m eji ajụjụ ngwanụ echọrọ eji owo ndị ọhaneze ndị Igbo a ma ndị IPOB anụrụ ofu obi ka ọ dị iche iche ka mma ma ihe Nnamdịka na-eme ndị ọhaneze ndị Igbo aka na-asọpọtụ ya ka ha dị iche iche nkụta ahụ na asụrụ m obere bekee ebe ahụ. Ọ dị mma ka anyị yezie onye isi ndị ntorobịa ohere ka ọ tịọ nne nke mbụ onye isi ndị Yoruba agbakọ n'aka ndị ọchịchị be ha gbakọrọ aka wee họpụta ndị nche nke ha kpọrọ Amoteku n'iji chekwa onwe ha dịka ndị ntorobịa nọ na isi ndị ntorobịa na ọha na eze nwanne anyị nwoke ajụọ na ajụjụ a chọrọ ịjụ kedu mmekọ ndị ntorobịa niile ndị otu dịgasị iche iche kedu ka unu si achịkọta ha dịka ndị isi ndị ntorobịa na ọha na eze nakwa enwe mbọ a na-agba iji fụ na echekwara n'Igbo ndị Igbo mma mmanụ aka bụka m nwa ụnụ Igbo Ayaka Igbo Ayaka onye ndu ọhaneze Youth Council. Chizi ekelele m gị. Biko dịka anyị siri kwu na mbụ ọ bụ osisi ka ọ ga-abụ ịgwa ya na ị ga-egbu ya ya nọdụ ofu ebe ịgwa mmadụ na ị ga-egbu ya ya were ọsọ maka asị na ndụ bụ isi ndị Igbo si na ndụka ndị Igbo sikwa na onye gharakwana ndụ gbaa akụ onye iro erie ya. Mgbe ahụ pụtara anyị dịka ndị isi ga-elekwata ụmụ okorobịa anya n'ala Igbo ọ bụ na May 11th 2019 enwere ọtụtụ ihe anyị haziri. Ọ bụ mgbe ahụ ka anyị kwuru okwu ihe gbasara nchekwa ala Igbo. Anyị bịa wepụta directorate anyị kpọrọ aka nche directorate. Anyị ehighị ụra ọwụ onye iberibe ga-esinye ọkụkọ ya na ọkụra ha maka ịra ha ndị mụ anya ara mmiri ya. Ọ bụ mgbe ahụ ka m bidoro bewa akwa kwuwe okwu na anyị enwezi obiọma ma ọ bụ ntụkwasị obi n'ebe ndị uwe ojii Naịjirịa nọ. Anyị enwezi ntụkwasị obi n'ebe ndị amị ọ ndị nchekwa ala Naịjirịa. Anyị enwe ntụkwasị obi n'ebe ha nọ. Ha agharịpụla anyị. Unu hụrụ ihe mere n'Enugu, abata n'Enugu mgba mmadụ ka nga a na-agba atani chee anyị ka nga achara ụkwụrụ sọsọ ihe asịrị anyị wundo ya wee wụrụ ya. So ọ bụkwara ihe mere mgbe a họpụtara anyị maka ndu ọhaneze Youth Council anyị wepụta Directorate of Akanche Directorate ọ ihe anyị kpọrọ ya. Ya bụ ụmụ okorobịa ga-anọ na community ahazie ha. Each community ga-enwe onye isi ha nwekwa na akara igwe a ga na-eji na-akpọ ha. Enwe ihe mere na enwe otu obodo si dị ngị kpọọ ha si lekwa ihe megen. Ọ bụ ihe ka anyị jiri chọọ ka anyị were ọhaneze Youth Council wee gaa na grassroots na communities maka ibe na ọhaneze Youth Council enwere National Executive Council, nwee State Executive Council, nwee Local Government Executive Council, nwee Community Executive Council. Ọ na community a ka anyị ga-anọ hazie si n'Okeke
Okafọ ọnwụ nwa ga-adịrị anyị in charge for aka nche directorate ahazi ụmụ okorobịa ha na-echekwa ndụ dịka o si kwuo na nkenke enwe ihe jụrụ m na-azabe ka m zakọpụ ya ihe gbasara ọdịmma ụmụ okorobịa ma ọ bụ otu ndị ọzọ dị iche iche otu ọbụla nọ n'ala Igbo wụ otu nọ under Ọhaneze Youth Council ka ụmụ okorobịa ke ndị okenye anyị ke nna ya nwe udo bụ onye isi ya anyị nwere mmekọrịta n'ebe otu ndị ọzọ dị iche iche nọ anyị na-agbakwanụ mbọ ị na-achọkọta ha enwere mitin dị iche iche anyị mere sị ka anyị hazie n'obodo ka obodo dị mma anyị nwere mmekọrịta n'ebe ha nọ nke ị na-ekwu okwu masịra ihe ndị IPOB na-ekwu a sị na onye ji ihe nwatakịrị weli aka ya elu aka ruo ya na ọ ga-eweta ya mana m sị mba onye ji ihe nwatakịrị weli aka ya elu nwatakịrị ahụ ga-agba mbọ kụjie ya aka nata ya ihe ahụ maka ị nwere ike chewe mgbe aka ga-egbu ya wụrụ na aka ga-egbu ya mgbe o tere aka ya ewere osisi kụjipụ ya aka nara ya maka ihe mmadụ a ga-egbu ya ka m kọwara gị ọfụma ihe ndị IPOB na-ekwu okwu ya bụ na ha chere ịla na ha chọrọ Biafra ihe ha ji sị ha chọrọ Biafra bụ na a na-emegbu ha ihe ha ji sọ na ha dị Biafra because a na-enye ihe ruru ha na Naịjirịa ebe nwatakịrị na-ebe akwa na-arụ aka nne ya gaa n'ebe ahụ nna ya nọrọ ya emenyere nwa mgbenye emenwekwara nwa n'osi ike ọ bụrụ na ha tinyere aka ndị na-achị Naịjirịa gbara mbọ kamgbe alụchara agha ha hazie obodo ghara ị na-emegbu ndị Igbo ghara ị na-eri oke ndị Igbo ndị na-achịkwa anyị n'ala Igbo bụ gọvanọs anyị na sinetọs anyị enye oke ndị Igbo ha belata ụmụaka ndị ụmụ okorobịa ndị a na-ekwu okwu na asị nye ha Biafra ha gaa na-ekwu okwu ya mana a sị na akwa agadi nwaanyị ajọ otutu ya n'ọnụ ọkwa na otiti ka ndị IPOB na-eti ode akwụkwọ na nkenke maka na a ga-ewere mmadụ one na one maka oge nwana anyị kpọrọ ọsịrị ebe ndị ọzọ were ụlọ ikpe nke ha ama m na iwu Naịjirịa na-ewe ngalaba ewekwara ihe dịka asụ na bekee omenala ndị obodo ndị customary law ewe agbata ọdịnala na-akwụkwọ iwu mgbe na-ekwu ihe a onye isi ndị ntorobịa na Ọhaneze gbaa gburugburu n'ala Igbo kwuru na a ga-ahazibe ndị nche emee ya ọ bụzikwa na aka ndị ndọrọ ndọrọ na-achị n'ala Igbo adịghị ya nke mere na ndị nke ala Yoruba ọ bụ ndị isi obodo ha na-achị ha nọ n'otu ndọrọ dị iche iche jikọtara aka sị mba na a ga-ehibe otu ga na-eche ala ha nke a unu na-achọ unu na-agazi n'ime ime obodo eme unu mesịa ya ọ bụrụ na ndị atịghị aka ka ewe ka ezisi unu mesịa na ha ga-atịghị aka ka ọ pụta ihe ewe ka anyị ga-esi gbaa mbọ dịka ndị na-afụ maka ndị ọdịnala otu dị iche iche n'ala Igbo mana Ọhaneze bụ ofu otu jikọtara nna otu niile n'ala Igbo a na-akpa arụ ka a ga-esi wee iwu ọdịnala n'ala Igbo daalụ Maazị Chizi iwu ọdịnala na-ekwukwanye maka ịma na Igbo bidoro ya ọ maka etu o si dizi ọ dịka Igbo na-azọzi onwe ha azọ ọ dịka ya mara ihe anyị na-eme ihe anyị na-eme onye na-eme anyị ka anyị na-achọ ka anyị fụ isi ya ka ọ kwụsị ime anyị ọ bụrụ anyị baa na ụmụ obodo nwụsịa directorate ya n'obodo ihe o gosiri bụ ọdịmma ndị Igbo ya bụ ihe ga na-eji onye ọbụla ga na-eso o gosiri that abịa mgbe a ga-eme nghọpụta ndị ga-achị anyị a ga-apụta a na-eme ya ndị ugwu na-eme ya na ndị ugwu na-achịkwana maka na abụ ofu eji ofu obi aga a sịkwa na anyụkọ mamele ọnụ na na-adụ n'ụlọ were dịle mma pụbụ ilo onye na-eme ndị Igbo taa bụ na ndị Igbo adịlọ mma n'ụlọ ma gbachapụta n'ilo asị na ndị ilo na-eme anyị dịka onye kpọrọ were si wee kwu na ụka eresasịrị ndị Igbo ma tupu ụka abịa ndị Igbo nọkwa na-emebe ofuma tupu ya bụ Naịjirịa abịa ndị Igbo nọkwa na-emebe ofuma na-achịkwa n'onwe anyị ma si na customary dịka isi kwu maka lọ ọ dịbụ so ihe a na-ekwu maka ọdịmma ndị Igbo maka Ọhaneze ihe a na-agbakwa na mbọ ya bụ ọkwa na anyị nwa ọkwa na ndị ntorobịa bụ na echi ga-adị ya bụ na anyị gwere chekwube anyị bido kịta hazi bịa ihe ndị nna nna anyị mere gbaa mbọ
ka anyị bido kịta achọba isi ya ka anyị bido kịta afọ isi ya ka o nwee ike ịdịrị Igbo na mma. Ọ dị ma onyeisi ndị otu ndị ntorobịa na obodo Enugu onyeisi ọchị obodo Enugu gbara mbọ oge ihe maka nchekwa obodo wee hibe ndị nche ọfịa dịka onyeisi ntorobịa na ọhaneze ewe ka esi kọtụrụ ya unu dịka mbọ ọhaneze gburugburu na ọhaneze ndị ntorobịa ọhaneze na-agba n'iji fụ na echekwara obodo hibegasị anyị na ebe unu bidogoro ya ime ya n'ime obodo oge a na-eme ihe a na-agba achọghị ime ihe akọọrọ unu nke ebidogoro na nke Enugu bidogoro ebido. Chizi daalụ ajụjụ ga-amaka mgbe onye isi anyị bụ gọvanọ anyị wepụtara ndị na-eche ọfịa ịma na ozi ahụ abụghị ozi onye ọbụla nụrụ maka ozi ahụ and ozugbo nje ozi ahụ mee onye isi m kpọrọ m si anyị make sure na anyị mobilizere ndị ụmụ ntorobịa anyị ka ha banye na ndị ga-eso were ọrụ a. Yes, ịma na ọrụ nche obodo abụghị ọrụ ofu onye and Ọhaneze Youth Council abụrụ anyị nwa ga-arụ ya sọsọ anyị na ndị ọzọ ga-arụ. Do you understand? So mgbe ahụ onye isi anyị kwuru ya and my own capacity anyị kpọrọ ndị ndu anyị na local government sị ha gwakwa na ndị nke anyị ka ha na-abanye na this atụmatụ ndị a na-eche obodo na-eche ọfịa maka ihe ndị ugwu na ndị na-achụ efi na-eme anyị. So anyị na onwe anyị sokwe kwado nyanwa bụ ihe sorukwe banyekwe n'ime ya. Yes, ọ gụsiri dị. Daalụ ka anyị nwekwara okwu ndị na-akpọ ọkali biko gwa ya afa gị na ebe isi akpọ. Afa gị bụ gịnị? Maazị Chizi Udodịrị ga-afọ nwa Ugo. Garịrị Ugo ebe ka isi akpọ? Ngwa bee ya nkenke Ugo. Ndewo. Ihe m chọrọ ikwu n'okwu a na-ekwu ha dịka onye nọ na studio ebe ahụ kọwara na agha ebe ha ekwupụtụ anyị ka nọ n'agha a ka na-egbu anyị na-emegide anyị n'ụzọ niile dị iche iche and onye ọbụla bụ onye Igbo nwere anya sịrị mma anyị ya mara na ọgwa m onwe ya eziokwu. So ihe m chọrọ ikwu enwekwenyere ofu obi onye chọrọ ịma ma nwere ofu obi ya kpọgoro okwu chi ndị Igbo mgbakọta ọnụ enwere ofu onye ndị anyị nwere otighala mkpu ndị Igbo alegharị anya so onye ọrụ gịnị mere ihe m na-achọ ịkọwa na-awụ dịka onye nọ na studio ebe ahụ kwuru okwu kwuchi ike sị na ihe na-eme anyị ọ dịkwa ka anyị maarị mana nke emegide anyị nke anyị na-achọ ka anyị mata ebe ochi. Ana m asị mmegide anyị anyị na Naịjirịa enweghị ọdị obi mma onye sịkwanye na ọ dị obi mma ya rute ya aka. Daalụ. Biko ofu obi ahụ anyị nwere ka anyị nwegide ya na ihe niile ihu ọgbụgba na mmegide ya o zuru ọnụ. Daalụ nwere ofu onye ka anyị kecha ya. Gwa m afa gị na ebe isi akpọ. Chiziani. Bee ya nkenke. Bee ya nkenke ozigbo. Ka nkenke m na-eje biko ayọ ka m na-ayọ ndị gọvanọ anyị ma ndị sinetọ ma chairman lokal gọọmenti ha nyere anyị aka ọ mmadụ ka ha bụ ha chiri ezinụlọ wee ke ọ bụrụ sọnsọ Abuja imeso ndị ugwu na ndị mgbago ha mezi anyị Igbo ka ọ dị Daalụ. ndị Igbo wee je ebe ata Daalụ. Ọ dị ma oge na-asa ya kwarapụ ozi ọma eji ọfa abatago iburu oche wee na-aga n'ọnọdụ nke ya. Onye isi na Enugu ka isi ebe a na nkenke onye isi anyị wee chịkọtazie ya ọnụ biko ndụmọdụ gị na nkenke. Yes. Ndụmọdụ m nwere inye onye isi nke ndị Enugu kwucha ka echịkọnatazie okwu ọnụ. Ndụmọdụ na-enye ndị Igbo ọ kachasị ndị na-achị anyị ọ kachasị ndị na-anọchite anya anyị na-arịọ ha biko ihe niile bụ ihe ha ga na-eme bụrụ ihe ga na-eweta agamnihu na n'Igbo. Daalụ. Odeakwụkwọ biko na nkenke. Na nkenke Igbo bụ Igbo ihe na-ekwudebe bụ ka anyị chịkọọ onwe anyị ọnụ na asịkwana na ka anyụkọ mmiri ọ ga-agba ụfụfụ ka anyị bido chịkọnata onwe anyị ma na anyị bụ ofu ọkwa na ofu ebe. Ala Igbo bụ otu ala otu amechi na nkenke. Ihe m na-ekwu bụ na ana m asị ndị Igbo ya ka onye ọbụla obi si onye ọbụla ike maka na o nwere ka ọ ga-esi dị ka ọ dị na mgbe gara aga.
onye ọbụla na-abịakwute ndị Igbo mara na Igbo kere nkwụcha na anyị kwadoro akwado ọma dị ka ọ dị na mbụ. Isi biko na nkenke chịkọta ya na nkenke n'oge adịghịzi. Na nkenke biko ana m agwa ndị na-achị anyị ọkachasị taa m nọ n'Enugu, anyị na-ayọ gọvanọ Enugu steeti ka ọ gbalịa ihe gbasara ihe dị iche iche mege n'Enugu, hazie ihe ka ọ dị mma. Ọ bụrụ na anyị lee anya n'Enugu taa, anyị ga-afụ na mmiri adịrọ n'Enugu. Anyị na-ayọ ya ka o create a water dam through this Iva Valley, create ya, hazie ya, chụkpute ya n'ime Enugu ka a na-enwe mmiri. Ọ bụrụ na ndị mmadụ ga na-akwụ 1 naira or 2 naira na-enweta mmiri be ha, ọ ga-adị mma. Ihe ndị a bụ ihe eji enyere ndụ aka. Achọpụtakwara m na enwere ihe dị ka isi ndị mmadụ ha fụta na shop ebe ha nọ, ma ndị kụfụtara ihe akụfụta na ihe dị agha. Ana m ayọ gọvanọ Enugu steeti ka o kreeto ihe anyị kpọrọ small scale trust fund a ga-eji nyere ndị hawkers na ndị na-azụ ahịa dị iche iche aka, inye ha ego mgbakwanye ahịa ka ha nwee ike na-agbalị na-eme ọfụma. Na-ayọkwa ya ka ọ gbalịa mepee ebe ndị ọzọ dị iche iche, ebe dị ka Nkanụ, Eziagụ, Nsụka, Ọgwụ, ebe ahụ dị iche iche ka ọ hazie ya, mepee ya, tinye ahịa, tinye ụlọ ọgwụ ebe ahụ, tinye praịmarị skuul na sekọndịrị skuul ebe ahụ. Ọ ga-enye mmepe dị mma, mekwa na ndị nọ n'Enugu gbadata ebe ahụ, obodo na-emepe. Biko ana m ayọ gọvanọ Enugu steeti ya gbalịa ihe ndị Ọhaneze Youth Council na-ekwu. Anyị ga-akwa ka ị bịara ekwu ya oge adịghịzi. Ọ bụ Comrade Igboayaka Igboayaka, onye isi ndị ntorobịa na Ọhaneze gbaa gburugburu ka ị nụchara onye ugbu a, ya na ode akwụkwọ ya bụ Ụzọdịmma onye bụ Chukwu, nakwa onye isi ndị ntorobịa na ime Ọhaneze n'obodo Enugu gbaa gburugburu bụ Comrade Dozie Ozani. Amechi Ugwuele nọkwara ebe a wee tinye ya ọnụ. Ọ bụ Tobel Gubere na Kpakpando TV ụwa niile wee na-ekiri ya. Abụ m Chizzy Ani, onye mara ihe na-esokwu ya emekwana ya ka ọ dịnụ.